atụrụ. Ọ na-ata mkpụrụ aghara. Ebe bụ na ihe na-atata ma bụ anụ ọkụkọ. Ka m were eze m ji ata ya bụ ihe. Ọ ga-ere ịkwa n'ọnụ m. Anụ m move onye one side. M wee were ike tabuo ya mkpụrụkpụ nke ahụ. Mgbe na-ejekweta anyị ekene Chineke mgbe onye fụrụ mmemme ihe niile. Achịrị m wee gbabido na anụ ọkụkọ ihe nchọrọ bụ ozu ọkụkọ. Nweta nje ndị ọkụkọ fọkụmata akwụkwọ nna. Ihe mere budo gbagbabudo gị echi na anyị na-eme fasting. Anyị na-eme okpukpere na ofufu ọnụ. Onye nsọ nyere anyị ọ ka na-eme nke ya ga-ata akwụkwọ nri pọtatakwa ewa owowotowoworu aghara kpochiri n'elu ihe tafe eyishi nọ na-evu ọnụ. Echi ya nsogbu ya dị. Jehovah na-azụ anyị dịka atụrụ. Yes, ọ na-azụ m dịka efi. Mana ihe mekwere bụ na ikwu ịma na efi bụ senior citizen na Nigeria anyị nọ. Ọ bụ ebe ihe njighara efi. Ndị be anyị dọbanụ na mma mgbe ji tachakwa ihe na anyị na-agụ m wabụ nnọnọ nri. Ọ bụkwara na ego ị na-agụ biko. Ọ bụkwara na ego ị na-agụ ịma na ị ga-eje sọpọtụ ya ada ọga m ego gaga m edu ihe cherịere ya maka ndị na-achọ ihe ada nweghị ịgba ngwu ihe ada ọ gwụchakwa ihe n'ihi na ahụ. Mana nna ya Chineke ka ị mara tighara m anụ n'ofe. Chineke ga-atịghara ya anụ n'owe nke ndị ga-agwara onye na-anụ onye tana mmadụ na-atakpụrụ aghara onye si na-eke ya emere ihe ọma. Jemenụ na ntụmụta adịghị bụwa gafe na-eke ahụ n'ezi. Ndị be anyị ekene m unu. Ihe iwu anyị na ihe nji ekwu ya bụ na anyị ekene Chineke nyere anyị nri. Ekpere na-ekpe ekpere na-enwe nri bụ na Chineke ga-eprovide unu daily bread. Ikekwa bread onye bread, ike nri onye nri. Mana ị ga-ekpe ekpere Chineke nye daily bread ọ bụrụ na ihe na-achọ bụ ngwere nri. Ọ bụrụ na ị chọrọ nri nọ nri isi Chineke nye nri nọ. Ọ bụrụ na ọ bụ rice, shie ya rice. Chikwa ya daily bread ma na ọ bụ bread ka ị ga-eweta. Bịa nne wetawatara m ihe na eji afọ eze. Ọgwụgwọ na ọgwụgwọ wetara m eto. Were ma befuo maka mgbe ewezi ibekekwa ihe ewe acha eze gara. Jekwana ya tụwa. Ime nwanne. Hai, jekwana ya na-afatara eze wa. Mana ihe mekere bụ na ọ bụ ndị mkpụrụ ọmụbụ ya na jidekere kechike. Mana ihe mma akwara bụ na ya ekele Chineke nye ihe anụ ntarịtarịwa. Mgbe ọgbabudo jidekekwe nata ọpatakwa nke ya. Ndị be anyị ga-ekunu merụ. Ha nwere ekpere ndị ekpere na-achị m na Chineke ga-eprovide. Ị makwara ihe ị chọrọ ka ọ ya achịrị ọnụ ị ga-arịọta. Jekwana shie ya daily bread na ebe ị chọrọ bụ nri. Chọkwa anụ nri shie ya nri n'ụra dị. Ịchọkwa rice shie ya rice maka ishikwa daily bread ọkwa bread ka ị ga-eweta. Na-emekwana na onye na-anụ na-ebu Adanatamkpụrụaghara. Onye Chineke na-emere